Ichekuru tutu abịakwan. Ndị Igbo kwuru okwu sị ọfọrọ chi kelee chi. Icheku tutu abịakwan. Asọ onye teta ụra n'ụtụtụ ya kelee chi na-emeri ihe. Ana m anụ akpọkọọ Icheku omeri ịchaka ihe. Igede. Ọbịarụba onye abịabụnie ọ nabakwa kpukpu apụkwa n'azụ. Ụtụtụ tụtụtụ ihe ọma ekwere gị mbịambịa aka m aga ọgọchie ya ike. Igede ọ bụ ya. Chi na-enwe efekwe ka o si efo ejiri Icheku ụwa medoji anya goro gị ọfọ nzu na-eweta ekwe obi obi ugwulere ekwe akpatụla ekwe ọchụ. Icheku ji anwụrụ eri ogbu onye bosi ndụ na-atọ ya ụtọ. Asịkwa gị weta ihe ichaka na-ejere gozi ga-eri. Ichaka na-ejere gozi ọ kerite ihe ọma. Igede ekwuo m ekwu ọfọ ndụ ka anyị na-ekwuo. Ọbịarịba onye ọbịa bụ na ọnabakwa kpukpu afụkwa n'azị edobere ige mbọsi eke ketekwa ihe ọma. Edobere ige mbọsị orie etekwa ihe ọma. Ewere m afọ dobere gị afọ fọtakwa ihe ọma. Nkwọ na-eke ọnọdụ kete ihe ọma. Ana m anụ. Ihe na-eri ka m na-eri. Ịchaka m na-ejere ozi. Ihe na-eri ka m na-eri. Igede ana m anụ na-ekwu ya. Ọkwa igbutenye m erekwe nri. Anya ahụ na-ekwu ya. Ana m anụ. Iri nke gị. Ogbu onye ụbọchị ndị na-atọ ya ụtọ. Igede a na-eme ọnwa a na-eme ibi. Ọbịarịba onye ọbịa bụ nne ori ihe ọma. Ana m anụ. Chinwe efekwanụ. Ịchaka ji anwụ eri nri hojia n'ikuku. Kedu ihe m ga-emekwara gị ọzọ? Ọ ga-emekwakwa ka ọ na-esi adị o. A ga-ahazi ya mana nke a bụ abụrụzi ego kirikiri na ọba ego dị ọkpụrụkpụ. Adị m imejebe n'oke. Etu a ka ọ dị. Ịdị imejebe n'oke igedebe egwu mmụọ. Ha bịakwakwa ka esi abịa. Ha bịakwakwa ka esi abịa. Masị njọ. Tinye aka n'akpa gị wepụta ego dị ọkpụrụkpụ. Ticha akpa gị na ije ma abụrụ ije dị nkịtị. Ticha akpa. Ego kirikiri na-egbo mkpa. Ego na-egbo mkpa bụ ego dị ọkpụrụkpụ. Igede na-egbo mkpa. Ya ego na-egbo mkpa ọgwụgwọ. Ego dị n'akpa gị agwụgwọ. Tinye aka n'akpa wepụta ebe ha ncha niile. Ego na-egbo mkpa bụ ego dị ọkpụrụkpụ. Igede bụ egwu mmụọ. Hei ọ bịakwakwa ka o si eme. Isi ebu na-agba gị ncha. Lele. Hey! Masị njọ. Bịa na ba. Na mụ nwa bụ Ịchaka ga-emekwa ka m si eme. Bịa na ba. Ngwere ala m. Na ba nsogbu adịrọ. Mụ nwa bụ Ịchaka ga-eme ka m si eme. Hey! Ego kirikiri ọ dị ebo mkpa. Ego na-ebo mkpa bụ ego dị ọkpụrụkpụ. Ego kirikiri ọ dị ebo mkpa. Ego na-ebo mkpa bụ ego dị ọkpụrụkpụ. Arụrụ ala jọka o rapụzi ka iji o. Ihe ọ bụ na ị metara ya ka ị ga-anarụkwa ọrụ ya o. Ogele nwanne m eso ọhụ ụgbọ letna anya ga na oruole mgbe anyị ga-eji akwụsịkwana ụmụaja a na-adị achụ n'obodo. Ụmụaja akwana orukwenene mgbe anyị ga-eme ka ụmụaja a na-achụ n'obodo akwụsịkwana. Oruole mgbe anyị ga-eme ka ụmụaja a na-achụ n'obodo akwụsị. Ndị ememilala mmadụ
ọkwa na anyị nwawo ndị ntorobịa obodo a kwesịrị ịkwụsị ụmụ ihe ndị na-eme n'obodo a nọkwana ndị anyụ na ha mmadụ amemilala ha mmadụ n'obodo ememilala ha mmadụ azụgbọwo ha n'anya eze ọhụụ kpa ịnọkwa okele nwanne m elihi chara anyị ga-eme ihe na nsogbu adị ngwadị ga anyị jeme emesị anyị na ha ga-ahụ asị eme mgbamgbe emeghọrọ ọdachi ihe ọbụla wụ ihe anyị na-eme anyị ga-eme ya mgbamgbe ezi ezi nwanne m ka anyị jeme ibe anyị na-eje egbuola m alala ha mmadụ chibụdịkwa okwe arụrụ ala jọka o rapụzi ka iji ọmakwana nna apụ apụ onye ka bịa nụ na ịma ha na ana m apụ apụ akwadogo m ma ga nụ jeza n'ọkpụkpọ okwu anụ nwa ọ kpọrọ anyị mbụ nwanne nna anya nedo na anya o ma agawa nnọọ nsogbu adị echekwa nnọọ n'ezinụlọ anyị ka aka ikpo ọkọ ebe nna anyị bụ diọkpara ịma na nna anyị bụ diọkpara ọ ka bụkwa ruo echi mana ifuru maazị Akudo ọ bụ na apụ okwu ahụ ebe ọ ya abịa mana nke a kpọrọ maazị Njọ iyi ọma mbịakwa mejewe n'ụkwụ m ka m gawa nnọọ n'ụkwụ m ọ dị mma ije kpacharakwa anya gị gbadokwa anya fụ na ihe ruru nna anyị na a ga-enye anyị ihe ruru nna anyị ka m jisi mejewe n'onwe m nedo na anya agbapụkwana onye ka apụkwana ngwa ka m ga ka ọ dị Akunne m mpa begodi mpele ihe sisi barabata n'obi adịghị gị mma mbinye gị nri kweghị eri nri oke now iburu ocho bibila ebe a na buru ocho bịa nọrọ ala mpa mere ihe ọjọọ mụta onye dị ka m mpa nwere ihe ọjọọ m na-eme ga-ele ihe ọmpa Akunne na ị ga-aghọta Akunne na-eji nwoke eji nwa nwoke oke iji nwoke elinye chọ ka mme ị chọrọ ịlụ nwaanyị ọzọ Akunne achọ m ịlụ nwaanyị ọzọ bụ n'ezi ije n'ịtụta n'ime dị ka ịmụta ndị nwoke ni mpa isi mkpa ezi je mee gịnị mpa ezi ga tụta ime mgbuke ndị tụta gị ime ọkwa mpa imekwa ihe na-ekwu ime na mụ na ị ga-ebi n'ume ụlọ a otu anyị si biri n'obi ọma agwakwala m duru okwu mbọsị ọzọ mpa ekwukwala imekwana mụ na gị ga-ebi n'udo n'ume ụlọ otu anyị si nọrọ nnọọ agwakwala m duru okwu a mbọsị ọzọ agwala m agwa mpa Akunne ya ka nwa m chie ya ka nwoke nwere dị n'ezinụlọ gịnị ka m ga-emezi o mekwekwe ka o si eme ana m anụ mgbe mbụ na-enyere gị ọjị n'ahụ nke nụ ejekwa aka ọjị ka ọjị ka ịta n'ibe alatakwara ọjị orugwegwe ka o si eme igede hei ogini na-esi ọ dadịkwana m okenye na keta oje nye osi n'ụlọ ụka Maazị Njọ ọ bụrụ na ị bụ nwatakịrị ewere m pịapịa kpọọ gị anya onye kpọọ gị bata n'ubi ichekuru ịgbara ihe ụkwụ ya nọ naanị hei odogwu ikati ka ogbu mmadụ mgbosu ndụ na-atọ ya ụtọ ichekuru oche na mmụọ ana m anụ
Orukwekwe ka o si eru. Ana m adịkpọkwa gị zakwanụ m oku. Dekwanụ ụzọ ụwa jeje n'ojodudu. Oje n'udu. Etu ọ dị. Maazị Njọ. Na-echaga. Ihe na-arịọ ichekuru ka o mere gị. O sikwere ike. Ọ tara akpụ. Gịnị ka m ga-emeziri? Ajụjụ ajụrụ ikuku bụkwa ka jụọ ndị mmụọ. A sị na nwata chukwu ihe mere nna anya. Ihe mere nna anya eme. Ebe nwata ji kara aka, ọ sị na enyere ihe ka ya je tufuo. Ka anyị jikwara icheku ihe ọ na-eyi. Icheku nwanna onye m na-ejere ozi. Onye na-adịwakwara ji obi n'elike. Onye na-adịburu agbakọrọ ude na-agbagharị anya. Oji ikuku eje. Igede bụ ndị mmụọ. A na-ete ete. Ọbịa. Ana m anụ. Icheku si na o nwere ihe a ga-eme. Mana ọ dịkwa njikere. Ụjọ a na-atụ afọ ma ihe bute ụzọ. Ya bụ na-esi kwesịgo ya bụ ite. Ọtalibe enyere gị ka ịtakwa n'ofu mgbe nna kpọkụ gị ka ihe ọmame. Ọfịa na nwanne ji ka atọ n'ibe. Ọbịa ya. Na-ekwu na anamanụ. Igede bụ okwu ndị mmụọ. Maazị Njọ. Nwa nwoke ahụ a na-ekwu okwu ya bụ Chinedu. O nwere nwanne bụ agada gbachiri ụzọ. Nwanne nwoke a na-akpọ Onyeka. Gbam ijie. Onye na mmụọ. Onyeka bụ agada gbachiri ụzọ. Mana a ga-eme ya ka esi eme ndị ọzọ. Ka ajụkwakwa ese ka esi ajụ. Orukwekwe ka o si eme. Ichekuru oje na mmụọ. Ogbu mmadụ mbọsụ ndụ na-atọ ya ụtọ. Mmiri agbago ugwu na ọ na-agbatu. Ana m anụ. Mụ bụ ịchaka na-ejere Icheku ozi. Aga m enye gị ọtụmọkpọ. Ka esi emere ndị ọzọ. Ọtụmọkpọ m ga-enye gị bụ ngwa nyere gị. Ya bụ onye ka ebido zugbo oshi. Mana emegheri ọnọdụ mụ bụ oje na mmụọ ga-enye ya bụ ife. Ozugbo oshi. Ọ na-ezu oshi ọ na-aga n'iru. Nke ka nke ọ ga-ezugudo oshi. Onye ka gafee ihe fuo. A na-ekwu keka nke na a ga-etinyezi onye ka n'ọnọdụ ọnwụ ka mma. Ewe mezie gịnị egbuo onye. Onye ha na-achọ. Onye ha na-achọ. Hey! Ichekuru ọkụ m ekwugo ka isikwu. Maazị Njọ. Ya bụ odu agbago n'ọfịa. Ị ga-anaba. Aga m agwazi Ichekuru m na-ejere ozu na mụ nwa bụ ịchaka kụọ ogene n'abalị. Ife ga-eme. Maazị Njọ bụ ndị na-agba n'okwu ebego. Na-echaga. Ị nwere ọkụ kọba anụmanụ. Ojekwu kwa osi. Kọba mmadụ. Ojekwu mmadụ ibie. Onye ka m na-ejikwa achọ gị. Maazị Njọ enwere mmadụ bụ nnukwu mmadụ. Mụnwa bụ ịchaka bụ nnukwu mmadụ na-ejeru Ichekuru nnukwu ozi. Bịa naba.
I got a quite office. I got a process of myself and put them like I said, I need to know yourself. I make a don't wear beach or agent. Oh, that means I got on your sister. Tell my wait, I got rolling knife in the car. I don't know. I got them. This is a woman. I got no pine houses, so I'm wicked and them. Is it? Mama. Oh, no, no, More for you. Oh, yeah. What is all of them? You want to say them on Yaka? I'm going to make it. I'm going to go back. Get up, get up. I'm going Ewo, e mara nche na ori ewu ka onye ka na-ezu ama na ọbakwana n'ubi pụbede pụba ife niile ewu nwekwana ife onye ka pụfụ ọlụ mo ọ bụ sigo kwu ya ede niile agwụgo na ọkwụ sọsọ ọbịala ife afụlụ nenụ nka nenụ onye ori nenụ ya ewu nekwa nka kedu nka m fụrụ ebe a ewu nwa egbuo mo Manikwe, ida ya gugu. Onye ka pusa ni ida. Onye ke wonu mo. Mata tupat. Kidi. Hey! Ogugo pa o. Nekwa. Ifulia so so bele da ko onye ka before mo. Hey! Nwa bukporo na ede mo. Onye ori. Onye ama no ibakwoda no ori ede. Hey! Onye ka ojogbu onwe. Ewo. Nekwa na anya o. Arụrụ ala jọka o rapụzi ka iji o ihe ọ bụ na imetara ya ka ị ga na-arụgwọ ọrụ ya o onye atụtụrụ n'ọnụ nne m zogbo ma si mepie ka makpọ n'ọnụ kọcha ọbịa bụsara ya o zogbola ma ede m ọna duru n'ime ọrụ anyị ọ bọrọ ya ala ya n'ụbọchị ndị anyị ga-eme gị ihe na-eme onye ozi
mgbe kwa ifu gị ya na lee ọnọ na ede ndị ụmụ nwaanyị ọ na-ezosi n'osi so taa na ịma na ọnwa onye osi biko nụ hapụnụ ya ka ọ na-eje esusiri ụmụakwanụ m eme ihe a ọmụhụ m eme ihe a ihe a bụkwa na ihe aka mere ọ na-adị m ka ihe aka mere biko nụnụ gbaghara na ya biko ọma mmezi ya ọzọ nke emele gị n'anya mgbe bara ekwe na-akọtọrọ ya ọkwa ịhụra ya onye ozi biko nụnụ biko nụnụ biko ọma mmezi ya ọzọ biko na ọ ga ozugbo ọzọ edu ụmụ nwaanyị agwụla ọnụ ụmụ nwaanyị agwụla ihe ụmụ nwaanyị tiri n'ala oche ọ bụrụ ya ọ na-eri agụọ na anyụ nọ anya kwanne lee m anya ka nkọrọ gị esi ọzọ ụzọ na ha kpụrụ osi n'ala ọkwa okpuru enwere ihe obu echọrọ m iji ya agbụ ya ọkụ aga m emere gị ekwe hụrụ ihe obu achọrọ m iji ya agbụ ya ọkụ onye ha nna wuru n'orube agụọ na-agụ ya ọkwa nni ka mgbe apụta ya ọkwa nni dị ya esi ọzọ ụzọ na ha kpụrụ osi n'obodo a ị ga-ahụ ihe ga-eme ụmụnna ọgwa gọ n'ọwa ya ị ga-egbu m n'ụlọ onye ka ogini ị ga-egbu m n'ụlọ a ogini onye ka ndị mbupụta ka anyị rie ije zuo ori butuke n'ihe a naanị butuke n'ihe ndị a naanị chine negodi arụ gị onye ka negodi arụ gị nwanne Chinedu kekwa nke ị na otu ọbụla dịkwa Onyeka uda na-adị ewere m nọ n'otu anọ m ka onye udo dị na-abịa ọ gịnị dị ya ọnwụ ihe ọzọ ka bụkwa ofu okwu ahụ aka na-ekwu gbasara izu origa onye abụrụ ihe ọwụnụnụ eziokwu ike agwụna m ama m ihe a ga-eme ya ike agwụna m Chinedu nwanne m ịgwa gị eziokwu adị m ama mgbe m na-eji ezu ori ha ya ị na-aga nnọọ ịnọkọta nnọọ izugbo ori ifu ori na-ezu ị na-ama mgbe dị ezu izugbo ori ịgwa gị eziokwu mara aga n'ụzọ otu a obere ihe mama mgbe mmụọ ga-abata m n'ime ihe ọzọ ga-abụ m zuo ori werukwe mgbe a ga-ejide m ike gwụ m ya bụ ihe gbakọjuru m anya mụ na onwe m otu ya ọ gbakọjuru m anya ma m ihe a ga-eme ya mana chere ọ dị ka amamihe a ga-eme n'ụtụtụ echi ana m ejekwu nwanne nna ya na-akpọ maazị Njọ ka manụ ma o nwere ihe ọ ga-emenụ ịma na ozi nna ọzọ anyị nwenụnụ ka manụ nụnụ ihe nke a ọ karịgokwa m arụ eziokwu ọ dị nke ọ ga-enye nwere anyị aka o nwere nna ọzọ anyị nwere nụnụ isi na abụọ dị mma na ọ na-aba n'uru ọ dịkwa mma ọ bụrụ na ọ ga-enyere anyị aka ọ dịkwa mma oru ụtụtụ echi ka anyị marụ Chinedu nna anyị anọ m na-eche ihe a kwe mara obodo anyị ji echezi ọwa iwu ndị osi n'obodo nna anyị eziokwu ama m ihe a ga-eme ya bụ ihe ọkwanye ya bụ wee bịara nke gị tata ịgwa gị eziokwu amarụ m ihe a ga-eme ya bụ ihe ịma nke ka njọ bụ na onye ka nwanne m si na mgbe ọ na-eji ezu ya bụ ori na ọ naghị ama ike agwụna m eziokwu ama m ya ikwe n'okwu ahụ o kwuru na ya na ama osi na-eburu ya buru ya nnọọ jee tega ha bụrụ na ihe ahụ ekwe m nna anyị ekwenyekwara m ya maka na ori adịrọ na agbụrụ anyị abụrụ ndị na-ezu ori mana ịjụọ m ga-asị gị na ihe a na-adị m ka ihe aka mere ihe ahụ eziokwu ihe ndị ime ya bụ nwanne echi epụta o mere ebe anyị ga-eje ka anyị jee hụ isiokwu a ọ kwesịrị na nwanne echi daalụ
Chukwu ga-agọzi gị. Hapụgoro nke Chukwu ịgọzi m. Pụta nwanne echi ya. Ngwa na ọ dị mma. Akwụsị na nwanne echi. Nwanne echi. Ngwanụ. Daalụ o. Kwadoro. Ka ije. Ngwanụ o. Okay. Ma nawanụ. Ngwọcha ya ka abacha. Eme nje ngawu. Ana mbụra gị nkịtị ịnọ na-asọtọ ọnụ maka amụta nwoke. Na-asọtọ ọnụ ọnụ wunde nwoke. Ngwọcha anyị ka abacha. Abịa mkpawụkọ aṅa akpawụkọ. Ngwọcha ya nyanwa. Ị gara kwuo ozurori ezugori. Nke nye bụ ngawu ka m ga-agawu gị. Ka ọ dịba. Ihe onye mere n'oge okoro ya o, a ga-eji ya weleta ya n'oge agadi. Kpachara anya gị otu isi bi ndụ maka mkpụrụ ọbụla kụrụ ya. Ọ bụ na ebe ga m na-eji ha ahụ. Ị na-abịa be m? Ọ dịkwara ị na mụ ị na-abịa be m? Ọ dị mma mana ọ dịcha maka na awa anyị agbọsa ihe n'okporo. Ọ eziokwu eziokwu. Ịma ngwa nwanne m nwoke ahụ ka na-ezu kpata ozu na-ahakwala ọzọ. Ozuola ọ na zuo oji ele ihe ka akarịala. Nwanne nwoke abịa nya asị m biko na anyị ga-amanị ha ga-eme amanị agwa asị ihe n'ime ewu echie ya echiri abịa ka anyị ga-abịa aga m akpata ha anyị abịa lele amara n'otu a ga-esi eme. Jikwa ego ha jikwa eji ọ kwesị ha bụ ihe ha ji ọ ga-adị ilu onye n'ugbo ha niile ihe niile mana kọmọn inyetụ m ego omenkere nye m ego aga m anapụtara gị ego kụta ihe egwu ịkọta ka anyị ga-agba na-emeghị ha. Aga m emere gị ihe ị chọrọ. Onye n'ime bụ na onye jebere na mmiri ichiwere mmiri esu idebe udu kuru mmiri. Aga m ejelawa ọ bụkwa m bịa echi esenye nọ ya ka ọ dị ngwa efe lọkwala bịa o. Nwata ahụ ji o mere gị gịnị? Tọpụ ya ka ọ laba ka o nwere n'onwe ya. Iji dakara aka mmadụ were na-ekechi o. Ijide nnọbịaruole ọ ndị a bụ ndị ụmụ nwanne m ahụ na-agwa m okwu. Nna anyị maazị Ikuku anyị nwa ọwa anyị. Obere ife ka ọ bụ obere ife ọ wụ obere ego ka ọ ga-eri ọnụ ewee kpasịsịa ihe ahụ nọ n'ike so mkpụrụ akị ahụ nọ n'ike sochisiri ike mkpasịsịa ya unu enwere onwe unu. Obere ego 100,000. Nna Ikuku 100,000. Nna maazị Ikuku 100,000. Obere ego ka ọ bụ. O nwere ihe a ga-ewepụ na ya nụ biko. Ego akarịrị nụ. Maazị Ikuku dịka enyi mmadụ biko ni ka anyị kwara anyị 80,000 biko. Mba ọ 100,000. Ọ bụkwanụ maka ihi gị ka m kwuru na data 100,000 biko. Nna anyị maazị Njọnụ ị ka na-ekwu okwu 80,000 o buru ibu nụnụ nke wepụkwa onu ya n'ihe nụnụ ego nwa ebekwanụ ka ọ dị. Ihe m ji ekwu ya bụ n'ihi enyi mmadụ ma ọ ma ahụra m doji 350 ndị 250 ndị ihe anọ were anọ. Ọ wụ eziokwu bọtụ na ịma na ihe a bụ ife na-eme na mmụọ. Ọ na-eme ihe a bụ ife na-eme na mmụọ. Nke je na mmụọ nọ ya ka m jiri sị ewere otu aka ahụ kpasịsịa ife ahụ mgbachiri ike. Ihe ra m 100,000 ugbu a o nwere onwe ya. Nna anyị maazị Njọ 80,000 anụ o nwere ihe a ga-emenụ ya nụ 80,000 ka buru ibu nụ. Okay, 80,000 ka nọ ga-abụ. Ọ ihe anyị ga-ejisi ike gbakara ya. Okay, ngwa. Onye ji ihe nwata biko seli aka ya o ka nwata.
ada nwa m biko tụtụba akpụ isi akpụ ka ị na-etinye inugo na-eme ka ị naba ọsịsọ ole dị ga na nwụrụ nna anyị ọ mụnwa Mgbeke nọ onye maazị m nna anyị Mgbeke gbole ga ngwara anyị abịazila n'ọrụ nna anyị ọbụsa ngwa na-ekwu ka emume ekwu onye maazị na ana-aba ana di m kedu ife na-ekwuzi nna anyị uche ga-adịzikwa na ya ha baa na nna anyị na taa wata mchọn ka onye ara ju n'obi ka ọ nge eleghị ma gbasara nna anyị mma ihe ọ bụ na imeri ya ka ị ga-narụgwa ọrụ ya ọrụ aka gị bimemila eze nwa m ịmakwa nke ka ncha melụ m taa ịmakwa na maazị akpị bata n'ugbo mụ na nna unu ugbo di m ugbo nke mmụọ wee tibe mụ na ada akụ tichachasị anyị na ọnụ m nji wee bịa ọrụ ugbo wee na-achụ anyị ka ogbuo wee chụpụ anyị na ana di m na ana nna unu eze ghọtakwu ya ọ ka mma na ịghọtali ya maazị akpị chọrọ igbu nta taa si maazị akpị mere gịnị ọ chụpụrụ anyị n'ugbo hai maazị akpị mmetecha maazị akpị ihe taa ihe chi hụrụ ya jifọ taa ndị ga ebeghị isi taa ya mara na ọwa m iweze ebe n'afọ maazị akpị hai mbane eze mana welụkwa nwayọ ka ọ ghara imerụnụ gị arụ ma nke abụrụ were nwayọ ọ ga-eme ihe nke ụkpa nke na-eme ihe ewe ịpụtasị eze nwa m achọkwa m ịnụ eze nwa m ihe nna agbanị na awe ihe chi hụrụ jifọ taa ama eberịrị maazị akpị isi aga m egbu ya egwu gbee na ọmịwe eze ebe n'afọ n'isie n'azụ nwa nsogbu ma welụkwa nwayọ ọ kwụsị ihe nna ya debe ka ọ ghara imerụ gị arụ ga-egbu maazị akpị taa ya mara na ọwa m iwe eze ebe a ma-egburiri ya taa aga m egburiri maazị akpị taa m ga-egbu ya taa ya mara na ọwa m iwe eze ebe n'afọ a ma-egburiri maazị akpị taa ele nke ị na-aba mba n'isi aga m egburiri maazị akpị taa ele ihe maazị akpị mere gị nwasa ala ahụ nna m nyere m n'ọkwa obodo ka m dịrị mma m na nwanne m nwaanyị ha ji eji akọ ọrụ ugbo dị a ngwasị maazị akpị ewere chụrụ mma m na nwanne m nwaanyị chụfuo ha ọwụna ya awụ n'ihe ị na-eburu mmụọ n'ụtụtụ anyị ọwụ ya awụ ihe ị na-ebu ihe orube ihe erube na ihe nna ọwụ ya awụ ihe ị na-abara mba na ọ dị na ọhịa awụbe na ihe eji ọ ga-eje ọwụbe na ihe na-eme n'ike nwanne m nwata ọhịa awụ ihe na-eme n'ike ọhịa ihe ewu ihe ga-eji nwayọọ eme ndị okenye arụrụ ala n'anya n'obodo sepụ aka enwe n'ofe tupu ọ ghọrọ nnọkọrịta nke anyị ga-anọkọrịta taa mitin nna dị nke anyị na-eje taa agịma ikpe hụrụ ndị okpu mmemme niile ahụ ịhụrụ na-adị achụgharị aja agagharị egbusi ndị mmadụ taa wụta ọmụ na ha enwe onye nke m ga-enyere efe agịma enweghị otu mkpụrụ n'ime ha ga-enyefe gị okwu ngwara taa ogelo mitin anyị na-eje taa ihe ọzọ wụ ihe mma m ga-eme nga awụ okwu m na akpị ọ bụ dị eziokwu maazị akpị aha elemedi ka m siri je ma eweliwe mana ama ma agọta ma m ka m na siri je si ya okwu ihe nọ nga awụ hapụgodo okwu ahụ mana ọ mgbe anyị jee mitin oge ga-enwe isi amarazi m ihe nga nsogbu ka anyị jemediala nnọọ ka anyị jeme ka anyị gadịala ka anyị mụrụ Chinedu nwa m isi ọwụwụ m ga-eburu gị bịa be m na ehihie ọcha nna ya akụ udo ọ na-adịkwanụ mma wee bịa na be gị n'ehihie ọcha ọkwa ndị be si na-awa na-agbakwa n'ọsọ n'ehihie n'efu onwe ihe ọzọ bụ m wee bịa nsogbu onye ka anụnwa ori ọnọkọta zobe nwekwana n'ebe anyị gara si na o nwere ihe a ga-eme mana ego a sị na-ejiri ọrụ ya bụ ọnụ bịawa buo ibu 80,000 naira nwee na ebe a ma na a ga-esi ya bụ ego weta ọ ihe m jikọrọ bịa masị m onwe m aka ya esi na aga pụta
nna ya ihe bụ mbịa Chinedu nwa m ihe nke a bụkwara ibu ihe nke a karịa akarị ego a na-akpọ aha ọ karịa akarị Chinedu nwa m ọkwa n'ihe a ka m jiri sị ka anyị kee ala ọ wụrụ na anyị kere ala esi ebe ahụ wepụta na ala ga-ufu ala ree ya were ya gbuo mkpa abịakwutere anyị maka na ego a na-akpọ aha n'ihe a karịa akarị mana otu ọ bụla ọ dị ihe a na-amaghị ka esi eme ya ga-adị Uchenna nwa m kpọrọ na fon ọ sị ya na-abata ihe ga-eme ya bụ na ọ bata aga m eme ka ị mara ga-ebịa wee mara ihe a ga-eme ya mere n'otu o siri dị ugbu a ị ga-alawa ọ bata aga m akpọ gị obi amapụla gị ma nawanụ nna ya ọ bịa ha kpọọ m ma abịa ọ dị mma nsogbu nna ya ka ọ dị aga m na-eche ọkpọ okwu ma nawanụ ọ dị mma ngwa na Ijeọma Ijeọma ọ lọtaghala aga m eme ka ị mara nsogbu adị onye na-egbu ihe na onye na-egbu ihe ahụ ụnọ na n'ihi Maazị Akpị eze ele nọ n'ọrụ eme ọ bụrụzi ala nna m nyere m ka m na-arụ ọrụ eze ugboro ga m gwara gị la nne gị achọzebe da nwụkwụ nọ n'ọrụ na ala nke nna m ọkwa ala nna gị ala nna m ala mụ na nna gị kere mụ na gị kere ala Maazị eze ọkwa mgbe ọbụla na-eze nnụ ka nga na-eze amụ ibi Maazị Akpị ihe akwụkwa mgbe mbụ nne m na nwanne m nwaanyị bịara n'ọrụ hịa ga chụọ ha ọsọ Maazị Akpị eze anyị kpakparara ngị ugwu m ga-akpanyere eze Maazị ama ebekwa n'isi Maazị Akpị ama ebe n'isi o Maazị Akpị ama ebe n'isi amegbuo n'isi o amegbuo n'isi o singa wee nyefe asị gị singa wee nyefe amegbuo n'isi wee singa nyefe nefe nga singa mama edebe gị ọnọdụ ndemere nna gị mara na ọwụwa eme ihe ị ga-eme ị ga-apụ nke egbuo gị mọbụla na-ezegharị nụ n'obodo singapụ ọsụsọ eme ihe ị ga-eme ndị igwe ga-ana ya hụ ajọ nna dị pọngọ ọsụsọ amegbuni eme ihe ị ga-eme ndị igwe ga-ana eme ihe ị ga-eme ihu ọka ọ dị ajọ nna dị lele ihu ọka ọ dị mkpọkpa gị n'ala elee Uchenna nwa m ele ibe ọ gawara ugbu a ebee ka o bukwere moto ya gawa Uchenna ele ebe Ikenna mba bịa ele ebe nwanne gị nwoke nọ mba ọzọ ka o bu moto ya mite nye nwoke n'ududu ọ dị mma ngwa kpọrọ ọsọ gawa ugbu a jee kpọrọ m maazị njọ gbe ya na Uchenna m nwa m tupu abatago gawa ugbu a na oburu moto bata tupu ọ na-abata ka ọ bụrụ na ọ nọ ebe a gawa ọsịsọ gba ọsọ tupu ọ na-ebu moto ya abata gbawa ọsọ ọsịsọ gawa ngwa ana m eche oge na ugbu a gịnị mere obodo mpa na-ajụ m ihe na-emere obodo a onye ka na-ezu n'obodo a sokwa n'ihe na-emere obodo a o onye gbasara gị na oshi onye ka na-ezu ọ gbasara gị mpa onye ka na-ezu n'obodo a onye ka na-emebu nke ọma n'ụkata bido izu ohi n'obodo a ka ị na-ekwu okwu na-asị m ihe onye ka na-ezu ọ gbasara m mpa ekpere m n'obodo a wụ ofu ụbọchị Chineke nna ga-abụ ndị niile aka ha dị na onye aka na-ezu ọ ga-abụ ha ike n'ụmụ ahịa taa mechie gị ọnụ Ikenna ele gịnị mba sị mewa gị sị nwanne nwoke Uchenna ọ batara ogu nnukwute moto Uchenna bụ nnukwu moto bata Uchenna bụ nnukwu moto bata moto Ikenna ngwa jee gwa pakisị na ana m abịa ihe onye mere n'oge okoro ya a ga-eji ya weleta ya n'oge agadi anyị na-anụ na onye ọbụla ihe ọma mere onye ya na ya nọ onye ya na ya bi onye a na-enwe aṅụrị ihe ọma idoro bịara ya ana m enwe aṅụrị ele aṅụrị m na-enwe owu nke nne gị ga-asị m ka nke nne gị ga-asị ka nke nwa m sị gị jee mụtara m ịmụta ya ka ana m enwe aṅụrị
aṅụrụ ụmụ ka aṅụrụ ụmụ mmadụ mgbago ole ihe na-akọ ọ bụrụ na ha aga mụ ga-aga ka ndị nle n'anya nlele m agbụrụ egwu mmadụ egwu alatawa m ịga ga na-aga lele nke lekodi ya a na-enwe aṅụrị ọkwa Mazi ikuku na mazi jo ndị okenye arụrụ ala n'ahịa n'obodo zepụ aka enwe n'ofe tupu ọ ghọrọ mmadụ ihe ọ bụ na imetara ya ka ị ga na-arụkwa ọrụ ya akpị ndị okenye arụrụ ala. Maazị Njọ, good morning, sir. Ha, Uchenna. Sir. Ele? Good morning, sir. Wonderful. Ele bụ ibuse? Abata m nwanne ya. Ele kwere ka ị na-ebe ebe? Ana m elegharị anya nwunye ndị injinia na-arụ m n'ụlọ maala. Oh, ọ gị na-egwu bekee? Hey, nụkwa m Uchenna. Jisi ike? Mana Uchenna, ọ mụkwara n'ihe pụrụ nụ. Lụra nwaanyị na-emụtasị nara ya ụmụazị nụna. Ọ ka fọrọ na ọ ka arụcha ụlọ. Ya ga-eme lụkwanị nwaanyị adọkwanị onwekwere ebe ọ ga-edeme isi. Yadago. Okey. Ai, jisi ike. Ịgbalịala nnọọ. Ana m alakpu n'ụlọ. Chere tugoni were nke were goro ọjị ma ọ bred nye ụmụazị. Ịnụkwa n'ụtụtụ a. Ndị nlelu ụlọ ahụ na n'ihe eke ịnụkwa. Kwa ihe a ga-anakpọ n'otu trouser. N'ụtụtụ a. Thank you. Emekele m dị be gị. Ịgbalịala. Emesha m abịa afụ ha. Okay. Okay. Bye bye. Ịnụkwa. Okay, ngwanị. Ndị okenye arụrụ ala nọ n'obodo ihe ya na-achọ bụ ụzọ nke asị mara m ihe ọ kakwara n'eburu otu trouser ka Uchenna lekọtara nye m ka ọ m jiri bụrụ ngwọrọ onye na-arụ ụlọ otu na bụrụ kwụọta ekele eze lụta nye m 1000 ihe m ji ihe ọwụ ọjị ka ọwụdo sọ ka ọ gị Uchenna ameji ego amememila gị isi wee gbachi ka ha were nwebe ọṅụ ihe onye mere n'oge okoro ya ị na-emepe anya ka onye adị afụ ụzọ ịchaka alụsi ọlụ ichekiri gwara ya ọ bụrụ na ị dobere ife n'ala ikpuo isi kedu ife kwuru ikpuo isi ichekiri adịghị ọgba na nkịtị ọkwa eti okwe eri okwe eti okwe eri okwe agịrị ka a na-ekwudi igerebe ekwu mmụọ ana m anụ ihe a na-eme ka a na-eme ihe a na-ekwu ka a na-emekwa ọyawa okwu ikarika hey okwu ikarika oje na mma itekuru ndị ejere ozu ịchaka bịakwakwa n'ọzọ Maazị Njọ kedu ihe ị chọrọ ka anyị mee ya bụ nwa nwoke ndị anyị chaka achọrọ m ka ego niile fuo ihe kwuru amaka ka anyị mee ihe ọgbagoru ọgbatuo ka ego ya niile na n'ikuku ị nwekwara obi eji ebu nwaanyị dị ime nye na ime dị n'afọ igedebe okwu mmụọ ka ọ na okwu nke adịrọ gị mma nna anyị chaka nwata nna ya dị jiri oshi ọ na-eji ụkwụ agbakwa ụzọ nwatakịrị bụ a na-agbara o nwere ihe na-agwa anya bebe akwa maka na akwa ga-abụ nke ya akwa ga-abụ nke ya tupu na-eje ya bụ njem ka agwakwa gị nke bụ eziokwu tinye aka gị n'akpa ka ị mere ichekuru ihe ọ na-eri
Eya kage na paje kwe chekuri ho deri. Joveri chekuri ho deri. Dobie. Hikade. Hegu mmo. Ewere onwe ha tinye n'onwe. Eri okwe, eti okwe. Ana mano etu akodi. Mazinjo. Ichekiri sun kangwage. Nijaba bi chekuri ade ebu mmadu. Mane ye chekuri na emebu gini. Odun di onwu kamma. Odun di onwu kamma. Ojofo Ghana. Odun di onwu kamma. Ojofo Ghana. Odun di onwu kamma. Odun di onwu kamma. Maka na nwata banye na gịnị agbara gbaka ya nwata ebido tibe mkpu. Ana m anụ. Tinyere ichekiri aka n'elu. Ị gara m okwu mmụọ. Hey! Ichekiri m na-ejere ozi. Ọkwa icheka. Eti okwe, heri okwe. Eti okwe. Heri okwe. Eti okwe. Heri okwe. Ihe onye mere n'oge okoro ya a ga-eji ya weleta ya n'oge agadi. Kpachara anya gị otu isi bi ndụ maka mkpụrụ ọbụla kụrụ ya ka ị ga-aghọrọ. Arụrụ ala jọka rapụzi gị ji ihe ọ bụ na imetara ya ka ị ga-anarụgwa ọrụ ya. Imetara n'elu ụwa ya ka ga-eji wepụ. Arụrụ ala jọka rapụzi gị ji happy ihe ọ bụ na imetara ya ka ị ga-anarụgwa ọrụ ya. Ndị Umunnadi oke Belgium, ndị anaghị n'obodo ụka n'anya. Nwata ahụ ji o mere gị gịnị? Tọpụ ya ka ọ laba ka o nwere n'onwe ya. Iji dakara aka mmadụ were na-ekechi ijide mmadụ ibe gị were igodo gbachie ya. Ịma gị n'anya n'elu ụwa n'ahụ, anya n'elu ụwa ọ na-ahụzi ihe niile. Onye ji nwata biko sili aka ya ka nwata were ihe ya were laba. Ihe ọ bụ na imeri ya ka ị ga-anarụgwa ọrụ ya. Ọrụ aka gị bụ imemi na mmadụ ibe gị. Enye gị ego iburu ogbogo laba wee chọba onye ị ga-ememi n'akara aka ya. Njọ ife adịkwa mma. Imere onye ka osi Ọnịcha latọ, iwe mee nwatakịrị ya bụrụ onye osi. Arụrụ ala dị iche iche juru gafọ, mara akwa na Chukwu nọ n'igwe.
onye na-enyere ndị mmadụ aka mecha na-ata ọ dị wefe m ọnịcha chọt ọ ga-adị mma iji ụwa siri ike esi mfụ m ọnịcha were ụkwụ lọtụwa n'ụmụ ebule okporo onye na-agba moto ere moto m ọ gịnị na-eme ya onye na-enyere ndị mmadụ aka na-arụ ụmụ ogbenye ụlọ na-ebi nwa na-azụ ha n'akwụkwọ mechazi na-atazi afụfụ kịta chukwu amakwe tụapụ ụwa dị erikọtara efe kwuo eribe n'ala Joa. ụwa iji ụwa siri ike ụwa jirikọtara efere nkwa riwa n'ala otu a ka ụwa nke ede kedu ihe bụ uche nna mma m na-eme ọfụma n'Ọnịcha jiziri ụkwụ si Ọnịcha wee lọta obodo anyị awụ obodo a ga-akpọkwanụ nke a gịnị elu ụdị okoro
okele nwanne m mitin na da ijere taa ị gara na-esi na ị ga-enyere ha ohere antị na inyere ha efe okele nwanne m mba ahụ ekpe mmadụ ṅụrụ mmiri tọmiko ọ bụ na nna eziokwu ndị na-eti m ha ezugbo echisiri m ivin emele ahịa maazị njọ ya na maazị akpị ubiri ihe efosịsịrịra m ha ji ahụ ọnụ ndị ahụ kepe ndị nna dị oju ahụ sị nna hụrụ ubiri ihe efosịsịrịra m ha ahụ ọnụ taa nugodi Uchenna nkụwa niile ma na-enyere onye ọbụla aka ma ndị ogbenye bụzi onye ayịyọ hai ọ gịnị ka a ga-eme ndị a ga-amapụrụ ha ndị egbo na mmadụ egbuo eziokwu amanyezikwa ndị efe ọnọdụ Uchenna ahụ ihe ka na-ewute m ihe ọkwanụ ohere anyị nwụrụ iji chụọ ụmụ ihe ndị arịrị a maka na ọ bụrụ na anyị achụgharịrị otu esi ụmụ ndị ga-echeta anyị ndị nna dị ọjọọ ga-echeta anyị otu esi na-eme anyị ihe ha na-eme ndị ọzọ ma anyị soro kwe mkpata ego ụwa asị gọwa ya nsogbu adịa ka anyị gbume na nsogbu adịa anyị gbume ọ ga-adịtakwa n'abalị a nsogbu adịa ana m anụ ọchọwa ugbo nna anyị chaka ndewo nna anyị chaka ndewo ei ihe m ga-emere unu nna anyị ka ndewo nna anyị chaka ndị iro anyị chọrọ ịwụ anyị elu ha wugokwa anyị elu ahụ ha chọrọ ikpuchigide anyị nna anyị chaka ihe anyị chọrọ nwoke a na-eze anyị eze n'obodo ihe ọbụla anyị kwuru na ụlọ nzukọ anyị ha ewere ya etu a ọwụrụ ihe anyị kụrụ ka a ga na-eme ei ịchaka na-ejere ichekiri ozi ị na-anụkwu ihe m na-ekwu ịchaka na-amụrụ ichekiri amụ unu esorie na-amụ amụ ichekirisi m gwa unu n'ihe unu uche na ọ bụ nsogbu unu ji wee bịa ebe a na unu erutego n'isi mmiri na ife afa bụrụ okwu n'okwu ahụ gbago n'elu ugbu a ọ gbadatago n'ala ihe a bụ ikwu ọhịa chọrọ ya ga ga-eme ihe eji agwọrọ abacha bụ ka atinye akịdị tinye azụ ọ bụrụ nri oriri abatago m igede bụ egwu mmụọ igede bụ egwu mmụọ ya ihe nọ n'ime ihe a bụ nsị egbe ịma na nsị egbe a na-adị wụọ ya na anụmonye ọkụ mana aka dị iche unu jebe ya bụ mgbakọ unu awụpụta nsị egbe wunye n'aka unu ekwu ebe unu ga-ekwu ichekiri esoro unu pụọ onye bụ njem unu rụzi a na-ekiri unu ekiri okwu abụrụ ntakịrị ịchaka hei ya bụrụ ya igede bụ okwu mmụọ hei ya bụrụ ya igede bụ okwu mmụọ hei emekwekwe m ihe i kwuru ka m mee iji abụrụ ụna were azụ ụna onye nwekwa na mụba titi ofu onye ụbọchị ndị na-atọ ya ụtọ hei bịa gbara ihe ụkwụ onye kiri ahapụ emere nwata nri dị mma ọsị na onye na-erie ka onye ori okoko ori ede
ezo ho kpọ nwanne m eledi ihe si na mediri gị ihe taa ọ wụdị iberibe ka ọwa ihuru nwoke ị na-echu ihe ele nke wu otu mkpụrụ ala nna gị hapụrụ gị ịgbara m nna gị hapụrụ gị ka ị lechara anya na nzukọ nke anyị jiri nzukọ nnadị anyị jiri n'ụbọchị taa ikra na na-ewure aka jebe bigire ya maazị akpị wure nye maazị akpị wure eledi ihe ọwa ihuru nwoke ị na-echu ihe eze ọhụ kpele ihe kpatara ihe nke dị anyị n'ụkpa eziokwu ya bụ ihe ọ gwụrụ m ike o riri m ọnụ gịnị ka ya akọ even n'ịgbana nke ewe eziokwu kemgbe ori ege nji wee nodo nga ya bụ ihe gwụrụ m ike o ya bụ ihe ọ gwụrụ m ezigbo ike na ịchọta na aghọta m ihe mere m omume aghọta m ihe mere m omume amụkwa m ihe mma m ga-ama m ihe mma m ga-eme ememerọ nnọọ ka emere eme pịa ibiga aka na ana ibibiga aka n'akwụkwọ ofu mkpụrụ ana nna gị nyere gị ofu na-adịkwa ịbụọ ịjụkwa ma aga m asịkwa na ọ dị nka onwe ihe maazị akpị anụwa onwe ihe o mere gị eziokwu nwere ka ihe a dị nna enukwa m ụdị akụkọ dị mgbara ebe ọsụlene nna dị obi ile n'aka obi ile aka wuri ihe ọzọ ga-eme ọ wurele ewu na owurele anyị ga-egbu meni hapụ ya onye ihuru ihu ochume mgbana chumediela ihuru ihu nnọọ jeme chume ihuru ihu cheme egwu chemediela nnọọ kpume egwu chume ihuru ihu mkpụrụ ọ dị ọ gwụla mesi n'ebe a nawa eze biko nụnụ eze bịa nụnụ biko nụ nna ọdụrọkwanụ mma nna ụkwụ na ofu anị nna gị rapụ wee na mmụ eze biko n'okwu na ofu anị aja nnapụta anyị ịkpacha anya nna m eme gị eme onwe ife maazị mee gị nna m biko mụọ mụ na-aga mitin ndị yut agwazina m so ihe ọbụla gbasara akụkọ ala si hapụ chọrọ ịga mitin ndị yut eze nwa m biko eze bịa nna m nwa m bịa n'ofu nwa m ọgwụ n'ofu adị nna gị rapụ wee pụọ nna m ewo emego nwa m ọgwụ emego n'ụwa m ọgwụ ofu anya ji isi ụgbọ ọ ga-esi wee je n'obodo aja n'ụwaanyị o bebinta ele ki na braka bebinta wannan bebinta ele ya ba na mu na braka ele ke na men ele yo wusu ele ni na braka ele yo obin no oh ele ja si a chele mkpọpụtara dị ebe a arụọ maka ihe ọzọ ọ ka m gwa gị ihe a jitere m na nzukọ ụmụnnadi anyị jere ụnyaahụ ọ dịkwara mma ka m gwa gị ihe ejetere ya bụ ọgbakọ
iwu ofu atụzi n'obodo anyị abụ okporo ọlụ a bụ na onye ọwụ na-ezu ori ma onye jidere zuru ori anyị eji okwute tugbuo onye ahụ anwụnwụ anya ọnya ka m sị m agwa gị ka ọ baa gị na ntị Onyeka ọ ya ka ị na-eche eche agaghị echezi na ga-eche na ebe ọ bụ na ihe maazị ikuku kwuru omego m ya enwerego m onwe m atụ ha kwuo onye nwa n'ụdọ ọ gbasakwara m agbasa m ka Onyeka ya dịka otu a isi kwuo ya ka agago na nke emecha ya dịka otu isi kwuo ya hapụ gị ihe mmadụ ka ihe mmadụ hapụ gị ọgwụkwana m n'ọnụ nke nsogbu adịrọ ọgwụkwana m n'ọnụ iri obodo anyị ewo na onye ọbụla zụ osi n'obodo anyị na anyị ga-atụgbu ya n'okwute ọ bụ ya ka ọ wụọ ya Onyeka nenu ya n'ezenu ngozi m ihe m ga-eme kịta Onyeka gwa m nnọọ ihe m ga-eme Onyeka egbuona m Onyeka egbuona m onye ga-ebesara akwa aga m akọ n'ụrụ kọsara nwanne m kọbịa ọ bụ dị ikwu m ka ngakpọnụ kọbịa nyere maka ezi nwanne m Chineke ụgbọ ọrụ
ihe onye mere n'oge okoro ya a ga-eji ya weleta ya n'oge agadi kpachara anya gị otu isi bi ndụ maka mkpụrụ ọbụla kụrụ ya ka ị ga-aghọrọ arụrụ ala jọka rapụ ozi ka iji ihe ọ bụ na imetere ya ka ị ga-anara ụgwọ ọrụ ya ihe metere n'elu ụwa ya ka ga-eji wepụ gị ụgwọ arụrụ ala jọka rapụ iji akpị mmazia ihe ọ bụ na imetere ya ka ị ga-anara ụgwọ ọrụ ya ndị Umunnadi oke Belgium arụrụ ala jọka rapụ ozi ka iji ihe ọ bụ na imetere ya ka ị ga-anara ụgwọ ọrụ ya arụrụ ala jọka rapụ ozi ka iji ọfụrụela m obi mbando mbando ọkpụkpụ ọ na-amị m n'ụkwụ mbando Chineke ọ na-amịwasị m obi ihe nke ọ ga-egbu m egbu mbando ya ga-eme ike nna nwa m mba ị ga-abịa jee na nke Chinedu o nwere ego nyere ya iji egwe ya nye ego ahụ jee nata ya amara ihe a ga-eme amara akpọ ebe akpọ m eje maka ụkwụ ihe nyere m nsogbu ngwa bịa jem egbula oge jee nata ya sị ya ntị ya anyị ga ego ahụ gbawa ọsọ gbawa ngwa ngwa gbara gawa ngwa ngwa ga-eme ngwa ngwa ewo ọ fụriela m obi Chinedu Ikenna Chinedu ka egwu ọ dịkwa na mma ka egwu pamsi m na mitik banata gị ego ahụ 80,000 naira obi mere gị oge 80,000 na ego ahụ ngwana ọ dị mma nọ ọ dị mma ma nke dị gị udo ọ dịkwa na mma udo dịbọ udo adịcha ọ dị m banata gị ego ahụ ngwanụ merugodi n'ụlọ oge ka nje fụ pam n'ụlọ oke baba ka m ruo ụlọ 80,000 ahụ ego ahụ adịrọ ọ ma gbapụkwa n'obodo ahụ
na-abịa kene ka ị na-agba ọsọ ka ihe na-achụ gị ụtụtụ ọma fada be blessed fada anọ m n'ọsọ ọwụrụ ọsọ ọwụrụ ije ụkwụ dị m n'ọsọ fada ihe na-eme n'obodo anyị karịrị akarị arụ na ome n'obodo anyị arụ si n'elu si n'ala ụkwụ dị m n'ọsọ fada nke ka nke ofu mkpụrụ nwanne m nwoke m ofu onye bụ onye ka nọkọta nnọọ bụrụ onye ori zube nnọọ ori ndị ụmụnnadị ndị ọjọọ wee kpaa nkata were okwute wee tugbuo ihe ịfụrụ m na ana m aga kịta ama m ebe m ga-aga zere tụ ndụ fada ọhịa m nọ na ya na ngwa bịa ọ bụghị ihe a na-agbara ọsọ ọ dị n'akwụkwọ nsọ na ebe ọ bụ na ndị ajọ omume nọ ụmụ Chukwu nọ ebe a na-ata ahụhụ bịa ọ bụghị ihe a ga-eji ọsọ emebi bụ ihe a ga-eji ekpere bata moto ele ihe na-emedị n'obodo anyị ọ ga-agbara nnadị ọsọ n'obodo dị ka ọ gịnị ele ihe mgbe ọbụla na-arịa nnadị ọnwụ nnadị ka anyị ga-arịa n'obodo mgbanị ihe na-eme omume akarịala o aga m ejego ya ma bịagodo na ka m gaa na nke ogelu ka ndị ka anyị kpọrọ ka jọs ka anyị tụọ erere ka mara na anyị ga-esi wee kpọọ ndị fada kpọ ndị pastọ n'obodo a ka emegodo ekpere banyere ihe na-eme n'obodo bịkọsọ arụ na-eme n'obodo a dịgote ụmụ ọchị ka m gawagodo na nke ogelu ahụ ana m eguzo n'etiti ọnụ dịka onye ọzụzụ atụrụ na-akpụkụ Chineke bi n'eluigwe obinigwe nke atọ ka ọ gbadata bịa mebie ka ha rabụ ihe ọ bụla ekere eke ka a gwụrụ agwụ n'obodo a ụmụ Chineke bụrụ ndị ga-enwere onwe ha n'aha Jizọs. mụ ka ụmụaka a na-anwa mụnwa ka ha na-anwa maazị njọ ka ha na-anwa asị eji kpọrọ m ndị ekpere ha je kpọ ndị ụka ndị ekpere ka ha je kpọ ha ya mụ ka a na-esiga ọ gọsi ya mara eje n'aka n'aka ụgbakasị egwu a na-atụ ya ọgbakwana nga mmiri na-ezo a na-adị dibịa ụmụ na-ege nsị mụ na ụnụ ga-ha eme ya eme ha ga-eme ya enu. Ana m arịọ ofu nwa Chineke ka o dilite anyị n'abụ nke anyị ga-eji wee buo agha megide ka a rabụ ike ekwesị niile nke na-agba mba n'obodo a n'aha Jizọs. Enwere m onye na-eburu m agha Ịchaka, nyere anyị aka. Onye na-achụ gị? Egbuole ha anyị. Kedu onye na-achụ ikuku agwa gị na na-ejide ikuku n'aka? Biko nyere anyị aka. Nwoke m karịrị na atụrụ egwu.
We come against them. The world says in Isaiah 54:17, they know we won't come against them prosper. And every tongue that rise against them confess. We come against them in the name of Jesus. The world says in Nigerian Nollywood, they call upon me and I will answer. My Father, my God, when I hear my Father, every evil spirit, every evil thought, every evil of children, we come against you. We cast down the blood of Jesus. Father, have mercy on us. I got one, but to you, and I did be one against. Come on, Chenaka, we're good in here. Up good. Wait a minute, eh? And I did be one against you. Ebe batara be ebe odogwu na anọ ichekiri ifuru ka nọ n'ọrụ arụrụ ala jọka o rapụzi ka iji o ihe ọ bụ na ị metara ya ka ị ga-anara ụgwọ ọrụ ya o wadịgwagwa ka o si eru hichakiri hadịgwagwa ma ozi ọbịakwakwa onye na-anwa m igerebe egwu mmụọ eme anwa ka mere ibi ya odịgwagwa dị n'omume ije onye na-ahụ ịchaka odogwu ikanika mmadụ ịchaka na-ejere ichekiri ozi onye na-ahụ ịchaka bụ ọbata obi ya n'ebe ichekiri nọ oje na mmụọ oje na mmadụ ebe ọ bụ na isi pụtaba ihe onye mere n'oge okoro a ga-eji ya weleta ya n'oge agadi kpachara anya gị otu isi bi ndụ maka mkpụrụ ọbụla ikoro ya ka ị ga-aghọrọ arụrụ ala jọka o rapụ ozi ka iji o ihe ọ bụla ị metara ya ka ị ga-anara ụgwọ ihe ọ bụla ị metara ya ka ị ga-anara ụgwọ ọrụ ihe metara n'elu ụwa ya ka ga-eji wepụ gị ụgwọ arụrụ ala jọka biko nna chọọ be Uchenna akwudo. Uchenna nwanne nwoke ihe a ụlọ ha oke aba be Uchenna
uche natọrọ gị okwu ahụgon maka ịkwana ebe ọ nọ enwe m ike ife ugbu a mba uche na anọ ya ọ na-egbu akwụ ọ pụla 6 money Uchenna ọga m na-egbu akwụ n'obodo nke hei nsogbu adịrọ ka o nwere ntọ ka nne ya ngwa ọ bụ na ọ bụrụ na ọ nata zie ya ozi a si ya na flesh nke Malaysia nwa agbara ya odibo na ala asaa gara aga si ya na ezi ozi si ya na ife adịgo mma echekwana izi ya ngezie izu ụka ọzọ na agbagotebe Lagos ife adịgo mma ya dịbụ ife 10 million naira Ikenna ngezie 10 million naira uche na 10 million naira echefukwana izi ozi ya ihe dafọ ọmụmụ ka nọdụ ihe dafọ ọmụmụ ka nọdụ ihe dafọ mi omewere bịa omewere ọmụmụ ka nọdụ omewere ihe nnamapụzi me omewere bịa omewere ihe nnamapụzi onye ọbụla ma ihe ejiri maka ya bịa ọ wee ịlụ nwanne m nwaanyị a na-akpọ bebi nta nke obodo niile mana ndị ọgọ makwa ya
ọ maka ya ga-ejiri bịa taa wụ ụbọchị ọma rie ebusa na aṅụ ebusa anọ nga anyị ga-eri eri ṅụọ na ya ṅụọ ọnọwụ ihe anyị jiri maka ya bịa nnọọ na ọ ga-adịrị na anyị mma aga m enodo ala ugbu a kpọpụtakwana nwanne m nwaanyị ahụ oyori mma ka ọ pụta n'ọgba ka ọ bịa kelee ụwa ka onye ọbụla hụkwana ya ka o gosi anyị onye ahụ ụdị ọnọwa na ya ọ ka o siri dị nnọọ na ụmụnne m ịkpọtara anyị onye ahụ ụdị ka anyị jiri gala mkpụrụ anya na awụ ọhụ ya ka anyị mụrụ agbalị na ihe kwuru ka a na-gbanị nne ihe ibere asụwụrụ awụ unene ọmụmụ na a na-achọ ya achọba anyị na-amụkuru ị ga-amụ nwoke mụrụ nwaanyị nne ịma ka anyị si amụ anyị na-amụ iri na otu amụ iri na ebu amụ iri na ise ọrụ ole ị chọbụrụ ịmụ amụ ka ị ga-amụrụ na ọ ga-adịrị gị na mma ị na-eje n'elu ihe ọbụla dị gị gbara gị mere anọkwa m na mmụọ Chineke gosiri m na nke emegụla Yeah, standing before you is the producer of this great Igbo glamour titled Umunnadi. Young man, it's nice having a great discussion with you this afternoon. May we know you, who you are, and what you are known for. Okay, thank you, the DOP and the ABOD,
My name is Ugochukwu Emmanuel Cheko, the best known as a map playmaker. Now, I'm a script writer and also a producer of this wonderful job. We know what is involved in the production. For you to must have come to the end of this production. It was not just come easily like that. There must be some challenges and troubles here and there trying to make you not to actualize this work. Could you please tell us, because you know that production is not an easy thing, could you please in a brief way tell us those challenges you encountered at the cost of trying to have a successful production as you have actualized today? Well, there is a lot of challenges, but I'm sorry, I give thanks to God, because honestly, I wanted to drop at the middle of this job, but at last we achieved it. Honestly, I don't know how to start thanking my God. I don't know where to start. I'm full of joy to achieve this thing. Now, what advice do you have to give those upcoming producers who are still longing to go into this business, but they don't have the zeal or the finance? As one who has the experience and taste what it is to be a producer, what word of advice or encouragement do you feel you can give them? When you discover the talent, that you have the talent within yourself, and you have the zeal to move forward, just start from somewhere. Start from somewhere, because when I started mine, I don't have much money on me. If not my executive producer, which is my dear lovely mother, Evelyn Ugochukwu, I wouldn't have been here. Just start from somewhere. I believe with time you will get to that level. Apart from your EP, who has given you the financial support for this production to come on set successful, there must be some other guys here and there who supported you otherwise, morally, being there with you, encouraging you. What word of appreciation do you have to give them? I want to thank somebody like Sunday John Okoronkwa, the man that we lodge at his place. He's a very wonderful man. His location serves a lot in this production. And also I want to thank my ABUD and all my crew workers, Israel and Fresh Guy. They act in making this production to be successful. I think Generally, what other thanks or appreciation do you give to the communities who participated in this job? Well, first of all, I want to thank the God Almighty for making this production a successful one, because I believe without him, I cannot achieve this thing. Then secondly, I want to take all my villagers, because I'm from Okbolon here. I want to take them, for them making out their times to come and produce this job. I want to take them all. And also everybody that participated in making this one a successful one. I say remain blessed. God bless you. Arura joka o rapuziki jio. Iyobuni metara yaki ga narugworo ya o. Arura la joka o rapuziki jio. Iyobuni metara yaki ga narugworo ya o. Mazi ikuku na mazi njo. Ndo Kenya ruru ala na ya n'obodo. Sepa kenwe n'ofe tupu ọghọrọ mmadụ. Iyobuni metara ya ka ị ga na-arụgwọ ọrụ ya o. Akpị o. Ndị okenye ruru ala nọ n'obodo. Ihe ha na-achọbụtu ụzọ nke ndị ọzọ ga-esi wee gbachi ka ha were nwebe ọṅụ. Ihe onye mere n'oge okoro ya o, a ga-eji ya weleta ya n'oge agadi. Kpachara anya gị otu isi bi ndụ,
maka mkpụrụ ọbụla ịkụrụ ya ka ị ga-aghọrọ. Arụrụ ala jọka rapụ ozi ka iji ihe ọ bụ na imetara ya ka ị ga na-arụgwọ ọrụ ya. Ihe metara n'elu ụwa